KZN. Yes, mom. Kedu ihe ọzọ na-afịakwakwa n'abalị a? Oh yeah. Ihe a mee gịnị? Mom, m welu this thing, m book ya the once all the time for abalị. M ga-yiri ya wee lapụ ụla. I book ya? Ee. Ebe ka ị nọ book ya? M book ya before m yili night wear, before m saa arụ yili night wear. Yeah, i yiligo night wear? It's only your night wear short that you are wearing. Nke i yi n'elu so na night wear. M mere Na night wear. na-asị eligodi. Yeah, so as mụnwa na-asị, m book this thing ka m lanụrụ ya with ya. Nnedochukwu na Kamsiyochukwu wee na-asị mba na ha ga-alalụ ya with ya. Onye nke a na-asị mba, m bụ your younger sister. M gara yalụ ya with ya. M ga na yayo yayo ya. The daddy m go this thing for mụwa. Unu ịbụọ gị lost gị one's own. So ahụ metụga mụwa aka. Onye nke a see that m bụ elder brother, ọ na-eme elder brother ihe adị. Yeah, ọ ihe me. So m wee chọrọ i scream at both of them. Wee kpọọ mụ. Cancel gịnị? Mom, m chọrọ ka m lahụ ụla with that thing Nnedochi. So m chọọ ka m were ya, ha na-abịa ha na-azọ ya from mụ. M sị ya hapụ ya because I'm the elder brother. Mgbe m na-agwa gị ihe ihe mere na ihe ha melụ. So ha naghị listen to me, ha ka na drag the thing. Wee zọpụta ya, wee na-yili ya, ha na drag, wee welu ya. M chọọ ka m zọpụta again, iwe pụọ ya. N'ịtọ gịnị? Mommy, if you bring Malcolm na sister Tite, m took it this thing first. Both of them all didn't know. That's why ha bịa ịzọ ya from mụwa. Ọ sị ya. Ka o kwucha nke ya. M book ya inside mụwa bed. So we're coming out. We take it, come lalu ya with ya. Sister Tite na Bro Malcolm wee bakute m. Oh, but I didn't know where the ha bịa from. You didn't know where the abia from. Eh, Okay. Just do it like this. Abia hold the more hand. Not like this. Abia hold the more hand. We put the more hand down. We see it's ear ear car. It will never sleep with her. We see mpa book ya. Sister Zero, we see mpa mpu book ya. It didn't even book ya anything. Mpa mpa. Ee, ozugo, aghọtago m. A na-azọ ya. Just one, all wanted to